UGWUMBA. Ofu nwata nwoke natara ụlọ mgbe gara aga, izu one ma one gara aga. O wee bata kwado gotechara nne ihe, kwadocha emechawa ụmụ ihe mere. Wee kpọọ nne n'abalị sie nne maka nne ya anwụọna. Ọ sị nne dobiko nne ya chọrọ ibido ịrụ ụlọ. Nne wee sị ya ịgbatago ego ịrụ ụlọ. N'ihe mewu na nke ebinye ka dị mma. Na nke ebinye ka dị mma. Na tupu ịrụọ ụlọ chie m Ezinne mgbe nka dị ndụ. Ya bụ ihe anyị chọrọ itinye ọnụ tata bụ ofu esoro ya n'asụsụ oyibo kpọọ ya church commercial. Ka ndị epetike ndị Igbo. UGWUMBA. Onye nke m. Deme. Epetike na abịazi na ihe gbasara ụlọ ụka. Ọ bụghị ọ dị n'ụlọ imirikite ụlọ ụka. Mana ebe anyị chọrọ iji bido bụ ndị a na-echi Ezinne, ndị Anglican na ndị Methodist. Amaghị m ka ndị fada na-echi Ezinne. Mana ofu mmiri ahụ nọ n'ite asụ. N'ụdị na tupu ichi Ezinne, a ga-agwa ya ego na ị ga-eweta. Certificate a ga-enye gị nwere ego na ọ kwụrụ na ya. A na-enyekwa ya n'ụdị na imeritiri ya na afụfụrụ etu isi agba mbọ na afụfụrụ etu isi eme ihe na abịazi atinye ya ego one na-ekwe ego na ị ga-eji goru certificate na-ekwe ego na a ga-eji nye gị nomination as if no party nomination ndị PDP na APC na NDC. Awesi ya bụ commercialization of Ezinne na ọtụtụ echichi ndị ọzọ a na-echi. Aka m ikponye night mana amaghị m night ndị night na-eme ka ndị otu nzuzo amaghị m ihe ọbụla gbasara otutu ruo mgbe anyị ga-akpọbata ofu onye night ka mme ya bụ ego eji aga echi echichi ka ị wee bụrụ Ezinne na ọtụtụ otu ndị ọzọ dị na ihe chọọchị. Kedu etu isi fwe? Ndị wa ekene m unu. Ihe mere that na like unu man ihe abụ obi eziokwu. Anọsọ m nwa bụ the only gentleman nọ na ya. Ada agba okwu okirikiri. Ife UGWUMBA kwuru kịta a support om ya maka na ọ na-ekwu maka Ezinne. Ezinne bụ ya ihe ma akpọ ya non-significant part of church commercial. Church anyị bụ arụ kwa ịbụ ndị ụka anyị bụ arụ. Aka na-ekwu okwu nke m ya fesiri breeze na-ebu Ezinne maka Ezinne bụ ejidegoro nne ga-asa ya isi sị na ikwesịghị ibu Ezinne na-ekwesịrị ana mfe asị nwaanyị na-ekwesị ibu Ezinne. O nwere ụmụ ya na-eme ọfụma ma ọ bụ na di ya were etu o si kpata ego ma ọ bụ ana mba anyị dịkarị nwoke amụrụ ụmụazị na anyị ji ndị dị ha enweghị opu na ụmụazị like nne m echiri Ezinne sorry anyị gotere Ezinne a nara anyị ego Ezinne chie ya Ezinne ngote na nnata na ochichi a macha ka nye ha soft landing. Abominable things that happens in church. Atasị na ajụ chọọchị a unu ekwe hope na unu ejide n'igwe maka mụ na nwere onye ndị isi ụka ya eje n'igwe unu ncha niile mụnwa bụ Epetike ekwurie gịnị m ntị before na nwa ọgụ ị na-echi nwaanyị Ezinne ịkpọ ụmụ ya gwa ha ego na certificate nọ gwa ha nke ọzọ dị na another one bụdatana bụsa anyị echi Ezinne abịa sachaa oche awagharị ya keeki ebe nke ọzọ eti kọmashal na brokiom onye na-agụnụ unu na-ama ndị mmadụ aka na-akpa nke ahụ ndị jide iche part 1. Nke ọzọ bụrụ na nne m bụ ọha nwa ji chọọchị ha gasịrị chọọchị ezigbo ike. Ọ na-akwụrụ ụmụ ya niile ma ụmụ ya nwee ọbụla ma tait ma klas ma anyegide nna ya nne akụzi na mụ ka ikwuche nụrụ. Ọ na-akwụ niile na-akwụ na-atụ ụtụ na-eme ife niile. Ụbọchị ọ nwụrụ ebupụtara anyị list a na-eme clearance ma ụmụ ya niile nsogbu eme clearance. Ana m eje ụka na Lagos ana m ekwughị ndị kwesịrị ekwu asị mara m nke village nwanne nwoke bụ ụkọchukwu na Pentecost ma ndị nke ahụ eje ha jere na-eme ha clearance. Clearance ndị dị ndụ ọ bụghị clearance nke onye nwụrụ anwụ. Ebute ha na-agwagozi mụnwa wee gwuo ụkọchukwu that day ka m chọ ka ndọsasị ihe na-eme
nwaanyị tiri ndụ ya n'ebe unu nọ kagide ọ bụrụ na ya eri zonu ike nwanne nwoke bụ ụkọchukwu ka ọ tụtụrụ ekpere tụkwasị na grave ịda tụtụrụ ozu iwu oyi na nke ha asọ ma ọ na-akpọ m nwa abịa m eme ihe na ọkwa m bịara ebe ahụ mbọchị ahụ mba bụ na mba enwere ike ibe onye eji enigwe ji ọkụ mmụọ ha na-ekwe ndị ya bụ ekpe ekpere ife na-ekwe nwa isi so onye nwaanyị tiri ndụ ya ka unu hapụta wee den abịa na chọọchị a na-ekwu maka ya ịmara ihe kwutekwu nait jee gba ọzọ nait bụ abalị ka ha bụ ma katọlik dị ma Anglican ndị ya nọ nait bụ ndị na-mgbe mbụ na Rom ihe o ji bido nait bụ ọ bụrụ na etu a ike na nna asị na chọọchị ụnụ ihe na-eme adịghị mma abalị ndị nait abịa kwụọ ọmụmụ na akpịrị cheki nait na-ekwa ezigbo mmadụ n'ime ya mbọsị a ga ha akpụrụkwa ya aka ma ama ndekwe ya at this age ka eji eme aka ma ama ndekwe imechara ihe na anaghị achọ okwu ị na-ha achọ okwu biko bịa nọkpụrụ m biko ana m arịọ arịọ ndị nait bụ ndị abalị adịkwa ama ama ezigbo eme abalị ndị ọ bụ na ọ nọgwa sị na ekpere maka ha bụ gwa m ezi onye nait ahụ dị mma ọkwa onye nke ọzọ sịrị akacha m akachahụ m oke njọ gị nait anyị sọda ha na-eji nke eji eme ka ọ dị m ya ngwa ka m bido n'isi ka epeti gara ịkpụpụ anyị maka ihe anyị bịara taa abụghị ndị nait ọ bụ eziokwu na anyị ga-emetụ ọrụ ịma na gọvanọ unu zara ọrụ atụ egwu okwu adị atụkwa m egwu kama ya bụrụ na ị na-ekwu eziokwu na enweghị ihe na ọ ya bụ nke ebe obi m dị nke mbụ bụ tupu ya na-achịte n'ihe nait anyị tinyere ọnụ ihe gbasara echichi a na-echi n'ụka a bịaziri mee ya over commercialize sorry nke a na-echi ka nke a na-ego ochichi na ogugo bụ ihe na ha niile bụ ofu continue n'ụdị ichichi ihe a niile na-echi ebe a na-echerighị bụ jagara m n'efere bụ na ụka tata gara ọfụma ego ole ka e nwetara na-echiri onye a echichi chi onye a na-adị mmadụ ise echiri echichi n'afọ a ego ole ka e wetara anyị onye ka ụnụ ụka na-eche eke ọ bụghị ego ole ihe na ọ bụghị usoro one ọ bụghị na ihe a na-eche eke bụ ego one pụtara na ihe echiri nwaanyị a maka ma ịsa oche ma ihe ọbụla a na-eme bụ ire ezi ego akpa ndị chọọchị a na-eju eju wee jụọ ha sị ọ bụzikwa ụka ka unu na-aka ihe a edewe list ihe a niile decha dee ndị ga-asọpọtụ ọnya mere m ji mechie si na mmadụ enyere m awọdụ ewezuga nke ndị T-Man bụ Talented Eastern Musicians Association of Nigeria ndị nọ na Lagos ma Sonica Mpala ha ma ndị otu egwu ndị anyị na ewezuga nke nnatara ha abalị ole ma ole gara aga bụkwarị na akpọrọ m dịka nna ha ochie mbịa ka akwanyere m ugwu dịka ofu onye wetara egwu ụka na ọjọọ a ịma na abụ m Chineke person na-akpọta ihe na ewee kwanyere m ugwu ewezuga ya ekwuru m na mma nnata ihe ọbụla bụ awọdụ maka abịa sị hụ best nke enwe ndị nke nwetara ya mgbe ahụ nsị nwoke ma aghọ ka unu aghọ ọ bụrụ na uche ka m bịa kọbara unu event unu bịa kwụọ m ụgwọ ka m bịa kọba hapụ na ya na-enye m awọdụ na-enye m awọdụ ka m mere gịnị na ị na-agba ndị so na-akpọlite asụsụ Igbo mana awọdụ ahụ iji chọrọ inye m bụ m bịa kwa mkpọrọ ndị ọyị m ga-eso kwado m ka enye unu ego ọ bụghị ka enye m ego etu a ka ọ dị n'ihe chọọchị etu a ka ọ dị na a na-eme baza etu a ka ọ dị na ha na-abịara mgbe m ji kwụsị chọọchị m na-agabu bụ na a sịrị m bịa mere ha MC onye mfụrụ ọnụ nsị ha na-ekwenye ekwe m na going on na ọ bụrụkwa ha na iweta ego a ga-eji kwado ihe a na-eme kwụrụ ọtọ na chọọchị na aga m abịa mee ya na a na-eme harvest mana m wepụ baza asị m nsogbu adị erutekwarị na chọọchị emechaa ihe niile onye nke a na-awa ọjọọ onye nke a na-akwado nke a na-akwado nka ọrụ chọọchị ka nkụ o wee ruzie mgbe a nọkọtara ya wee bupụta wee efere anụ dị n'ime ya otogo aka oruga ihe dị ka afọ 4 na afọ 5 asị na ofu efere bụ 5,000 ndị mmadụ na-egori ya 5,000 na-ata wee na-emegharị ọnụ after all a na-agakwa ụwa mgbede na-ego nkwobi na ihe na mgbe a nọkọtara ya fụ na ya bụ ihe agwụwana asịje nọọsụ 10,000 nche ahụ ga-abatakwana na ya bụ ihe ọ bụkwa ya ha ka mụrụ na onye emegwe goingo asị m gịnị mgbe buru ịma na MC bụ n'ọgụ a ga-etest mgbe buru ofu pụọ n'akụkụ tawo ya tajuo ya afọ ṅụọ mmiri ṅụọ mmanya si n'azụ ụlọ na-ara onwe m nsị ya na esoghị m na ihe Jizọs ga-apịa ụtarị na ọbịa nke ịbụa na anyị na-eri ihe n'ime chọọchị ya bụ na ihe a na-eme o rugo mgbe anyị ga-ajụ ase biko ọ bụrụ na ị kpatara ego dịka akụkọ nkọrọ n'izizi nwata natara ka ọ rụọ ụlọ nne ya ese na ọ ga-echigodi ya Ezinne maka nwaanyị akana ikekwa uche ya bụ nke mgbe eji arụcha ụlọ
tupu na ọ ga-esonatachi Ezinne n'afọ a maka na asa anaghị isi na ọ dị ka certificate Ezinne ahụ so ihe a na-eprezent n'iruo n'eluigwe. Exactly. E nwere egwu a na-agụ mgbe a na-agụ aga CAC otu ụzọ na ụzọ iri ka anyị ga-akpa n'aka na n'igwe ọ bụ gịnị ka anyị ga-eji n'aka na n'igwe mgbe iji n'onu nkwụ ga mebie m ezigbo ihe na nchọrọ ego. Viewers still on me how. This one attacking too much. Viewers still on me how. I'm not even problem. Amago. So abịa mgbe ahụ a kụziere anyị n'otu ụzọ n'ụzọ iri so n'ihe anyị ji ana n'igwe mechekwa ịdọga debo ya wee kwuo ya sị na ọ bụrụ na ijighị ide akwụta iti n'ịma nne n'igwe Chukwu wee mee ya sape anyị ya wee si ya nwoke m n'ihe kwuru basị wepụta wee yọọ mgbagharị sị na ịkwụta iti esoghị n'ihe a ji ana n'igwe na ya dị wrong. So na ndị a niile kịta na-anụ na-asa ụmụ agadi nwaanyị isi na vileji biko unu hapụrụ ụmụ nwaanyị ka ha kpee chọọchị gaa n'igwe na-ejighị Ezinne ege n'igwe ejighị echichi nta na echichi mgbo unu na-azọ aga n'igwe. Ịmaka na ofu onye kpọrọ m mbọsị a biko na ya chọrọ ise ndịrị ma mie 25,000 gị na ya ga-esi ndịnete this Friday na-abịa abịa maka gịnịkwa na ego ekenyere ego ihe na enwere ihe na a na-eme na chọọchị wee mamia wee chọọ ịba na executive wee chete ihe niile ọ ga-akwụ o ruo ebe 100,000 wee ka enyi ụmụaka esi onye na-enye ha 25,000 naira na Friday a na-abịa na ya ga-agụpụ ya n'ihe na ya ọ bụrụ isi asara ya asa na chọọchị ya bụ biko na a ga-ajụ ndị a ọzọkwa ụka ka unu na-aka ihe a adị ama m ebezike ikwuru nke ndị night ị ka jụrụ ọzọkwa kaka na-aka mụ sị na ahụ kaka na-aka ihe a na-azọ bụ ahịa main market n'ime ụlọ ụka origin ha sawe ndị nna eruo na comment section na asa ya ebe ahụ mana ikwuru okwu night ịma adị mma okwu adị atụkọ m egwu so ihe maara na ndị night bụ na apụta ha egwu ya dịka ndị otu nzuzo a na-afụ ụmụ ihe ha na-arụ iche na chọọchị ịchekwa a ga-akpọ onye bụ onye night bịa jụọ ya mgbe ụfọdụ anaghị aga mitin a na-ama ha ma mitin nke abalị ihe ka ndị na-eme ha na kedu uru ha bara adịkwa ama o amaghị m o nwere ofu onye mụ na ya na-adị na mma bụ onye night gịkwa enwe m ike ikwe ana omenubeghị m ihe ọjọọ nke ị na-achị ewere ezigbo mmadụ bụ onye night kama na ọ nọchiri nne ya na night ha emego m approach ka m nyechie night first question jụrụ bụ kelee ọrụ ndị night asịghị na ndị na-eprotect ozi maka achọrọ m ịmaka esi protect because ụmụ onye night mfụ na-epreach ụmụ onye night mfụrụ na kedu ife ha na-eme ka anụ m ihe njụrụ ha obejiri ha dị n'okwu gịnị ka eji eme because I'm a researcher I research ndị na ihe ndị echiri night bụ back in the days na Rome ndị night bụ ndị na-eje egburu ndị chọọchị mmadụ ụmụ ha na onye na-nsogbu God is your friend eje n'abalị zaa anya ka oji anyị mana ihe ọ bụ NIGHT emechaa ọ dịka ka arvat eti eke n'ihu gịnị bụ night nke ha dị n'ihe obi nke ọ na-arụ kelas night mana ihe chọrọ ime ọbụla na ha nche na ụmụ o nwere ike anọkọta out of 12 Juda 12 pastor ife onye ahụ dị mana m cheke ihe na bụ night ndị ọjọọ ka ha bụ so gịnị ka ha na-arụ na chọọchị ana ichikwe na ha kọbụ agwa gị price that thing ma ihe niile ifuru na ahụ ma kọstum niile ifuru na ome nke bụ free gịnị ka ha na-arụ chọọchị onwere and then night safe ha promote evangelism like night na say okay no ka ha sponsor ndị fak ma sponsor crusade fada emie jụọ ha kiri ha na-arụ ikekwe bishọp ga-ama ihe ha na-arụ maka ama m na o so na ndị a na-atụ egwu na chọọchị ha da-apụta mgbe ọbụla amakwana m na anọgo m n'ebe evangelist Balogun na-epurichi mgbe ahụ si na n'imirikiti ndị night a bụ ndị otu nzuzo na otu nzuzo ka ha bụ anọgo m ebe o purichiri mana afụbeghị m n'anya ọ ya ka m ga-eji tinye oke oyibo ga allegedly ka m tinye aleje adịkwa ama mana ofu ihe ọzọ m marụ bụ na ọ dị ka ndị a na-asị abịasị klọbụ nta na klọbụ imo a na-adapụta na be anyị eji enyere onwe anyị aka dịka emere ha mara imirikiti n'ime ha bụ ndị otu nzuzo imirikiti n'ime ha si na m kwuru nke a kema na imirikiti ama ha imirikiti na-abanye ya ama ha ọ bụkwa ha niile o ụfọdụ na-abanye ya ama ha ihe na ya so ihe ha maara bụ na-apụta bịa na onye otu ha na-eme ihe
ejichara bọndụl onye ọbụla eru ebe ahụ abụọ asị na-ekwe ego na o wetara nwoke m chọọ saịzị gị na akpụkpọ ụkwụ nwere saịzị adịkwa ama maka ịbanye ya ịma ha onye njenje ka onye isi agha akụkọ enwere mụ ama ihe na-ekwu na ọtụtụ n'ime ha bụ eme ya iji asị gị na nke a bụ fitness club, nke a bụ international club, nke a bụ nke aka klọb nta n'ime ọkazie nkụ imirikiti na-eme ha bụ white ka ha na-eyi ị na-anya enwere nke emere na alaba mgbe ahụ anụkọta a na-adọbi na-awụ n'ike bụ ihe eji kọrọ anyị akụkọ akọrọ ofu ụbọchị anya mmiri gbaa m akụkọ a bụ na adị mmadụ ịsaa gawa n'ebe na nke dibịa ka emetara ha ga-eji bụrụ ọgaranya eru ebe ahụ asị ha na ofu onye n'ime ha ga-anwụ ofu onye n'ime ha nwụọ mmadụ isii ndị ọzọ enwezi ego onye pụtara n'aka wee gba ọsọ si na ya ma mmejizi ya asị na ọ ga-anwa na ọnwụbekwere o tata ana ọ ka nọkwa na alaba na-azụrụ onwe ahịa na-emekwa ihe shọpụ ya na nwunye ya dị mma enweghị mgbe a nọkọtara gbaa ya akpụra maka ụfọdụ n'ime ha bụ ndị a gbara akpụra ma epụtara ọ dị m ka ara na anyị ga-ayịwago maka esigo m na nke abata nka sie nke abata nka nke bụ eziokwu na n'ime obi anyị adọrọ tere guided we are not using script ihe a bụ nke ọ bụla bụ eziokwu ọ gba gị n'uche ịmara ha agụ egwu mana Oliver gụrụ egwu ọbịa m n'uche kwuo m n'ọnụ mberede enweghị voice ọ ga-ahapụ ya na ọ na-abụ ọbịa ha n'uche you have to speak out because na abomination akarịgo like ya na nkịta ekwu ma nwachọ ịpịachi nke m na church no pastor again I say it, no pastor again pays mind to repent and go to heaven. Onye ọbụla na-preach ekita mana minister ya nwụọ na ihe na kita preach about that na God is a miraculous God of mercy, that na he will give and it shall be given to you, great measure. Give achọghị m ebe isote give ọ bụrụ igburu mmadụ weta ọgbasa adịfa give ka ya chọrọ give. None of them said give your life. How do you give your life to Christ? Your pastor should give your money. Even if they commercialized. Na kita na church group ọbụla chọrọ inye award onwe ka na dejebe be certificate ma be flag UGWUMBA TV anya gị award nke izu ọ bụ na emeghị gị na ha yi ya weta ego no more mana award nke agwụna mana ị gaghị ahịa award ga agwụna enwere ọ bụ na enye gị iweta ego ha eme ihe based on merit like ihe na kita egwu maka Ezinne ka onye na-amabụ Ezinne o nwere ka ọ bụrụ nwaanyị na-akpa nsị na village ụmụ ka ọ bụ nwaanyị egburu di ya ụmụ ka nwaanyị na-eche di ya agụ inye Ezinne ụmụ nwoke ọ bụ nwaanyị zụ ụmụ ya azụ inye Ezinne ka ọ bụ mana ọ bụrụ chi inye Ezinne unu enye anya na family ya mana nwaanyị ọ dị qualified ibe Ezinne unu enye ya based on merit ụmụ ya chọzi appreciate that's different kettle of fish but na ọhụ nke na ọ ya kwụ nka kwụọ nke ọzọ weta nke ọzọ emeri commercial nke ọzọ unu bụ ndị ori UGWUMBA eme based on merit ka afa Andy na living in bondage merit ka mba Andy nwunye bụ merit anwụọna so ikwuzi n'okwu merit mba nke nwere h n'azụ mana merit nke a bụ merit bụ merit ama m etu isi kpọọ ya etu isi debe ire kpọọ ya merit bụ merit wuru na 1992 na living in bondage so nchefuo ya ka ị na-asịsị ha kpọlite merit nwụrụ anwụ ha kpọlitere merit wụrụ awụ si na-enye afọ onye ekperima afọ onye isi ọ bụrụ na igbo nna epụta ha na nye awọdụ etu aka ndị kedafia ndị otu mkpu MC na jibe afọ abịa onye ama na onye a bụ ekperima ọjọọ a na-etu ya afa ọgaranya were obiọma ọgaranya na-eri ego ọ na-enwe aṅụrị karịsịa odogwu kwụrụ ọtọ nga ka i wee pụpụta ego ahụ ego ka a na-efezi iko degodi ọzọ na-agwa ụnụ bụ na problem a na-ekwu maka chọọchị na ndị ọzọ na ndị echichi na kịta abụ the same thing. Ichie ọzọ pụrụ inye ego izie nke ọzọ ihe na ichiri echi o nwere nke mere ezigbo mmadụ n'ime ya. Ndị chọọchị na-azọ kịta ma enweta ekpere ma chie ya echi enwetaghị ekpere ma chie ya echi kpachapụ n'anya ndị ụka ka hapụ ndị ọdịnala